Chukwu abịa me Chukwu kelenu ka anyị ma eke iwe dị n'ime mụ bụ nwaru ga-agbọgwụ oge na ụtụ mmụọ na mmadụ enwe anwa na-agwa gị sị ka ichebe m wee chebe iwe na-eweli m egwu azụ na-adị nwanne anyị mma n'ọnwa na-egwupụ ụzọ egwupụ ọnụ otu nwaanyị amala anyị mma ọ ya bụla anyị otu ọma ụgwọ ya kpọrọ ndị gị na o nwere ibe anyị mere mmadụ nwere hụna onye anyị ji nke nwee na-egwu okwu na otu nwa wee na-asị na ngị bụ Chukwu kelenu keanị ka ibe dị n'ime ka egwu azụ dị na mmiri na ndị nna nna anyị ba wee na-asị ka unu nyere m aka n'ije enwe ọgụ nwa abụrụ n'ebele ọgụ mana na gwara na ochi ntị na ahịa esi maka na mgbe ọ nụsịrị ọma na mkpọmkpọ ada n'obodo onye si na mmụọ bụ ibe delia ka o nwere a na ize mmiri maka na o nwere onye nji nke azụ na nwatakịrị na-agwa agwa ka ọkwụ ya jụ abụrụ na ọkwụ ya jụ n'ụlọ ya elisi ya nọọsụ ya mala ibe ọja agwala agwa abụ ibe na-egwu bụ na ọ ya adịle m mma na-eke dịle m mma n'oli nwedịle m mma na abụ dị na nkwụ ka egwuchi ogwe n'ime onye na-asị na mekpa ụlọ ọkpa nwa uwe ihe m na-ekwukwa n'ihe a bụ na Father Emmanuel nọ na nnukwu nsogbu. Ọ nọ na nnukwu nsogbu enwere atụ nke a na-amaghị etu a ga-esi mebe ihe emebe. Ihe m bịakwala n'ihe a bụ ka anyị nọ na-anọ tụwa alụ ihe a ga-eme ihe a tupu ọ ghọọ ihe ọzọ. N'ọkwa n'iru ka ọ na-etechu parish a ihe ihele ka ọ na-ebutela anyị nwa bụ ndị ụkọchukwu nọ na nzukọ a. Maka na anọ ofu na-eche na ọ bụ nlọnwa ọgwụ ama ọ na-alụ ebe ọ na-afụ ndị mmanwụ a na-achụgharị na ọ ya kpatara ihe nka. N'ekwu eziokwu enwerọkwana m ụsa nye ajụjụ anyị chọrọ maka na mmiri ukwu jụrụ awa ọnụ. So ofe ihe mmalụ bụ na ọ bụ ụmụ mpịampịa mmụọ ọ na-achụpụsị n'ime ndị mmadụ na ụmụ alụsị kwụrụ alụsị ya ọ na-ebu n'obodo kwụrụ obodo na ọ bụ ha na-enye ya nsogbu maka na o doro m anya na ajọ mmụọ na-enye ya nsogbu. Father Peter a sịkwa na ọ na-eme ometụta anya o metụta imi ka anyị malụkwana ihe a ga-eme ihe a tupu ọ ghọọ ihe ọzọ. Ka akwọbakwana ya bụ mmiri mgbe ọ nọ na ntọala ọkpa wele efifie chọba anya bụ ewu ojii tupu ikwe n'aka ha ghọọ ibiọma. Ya bụ nsọ a na-ewe ghọọ omenala. Fara Jude anụgo m ihe mere bụ na m ga-akpọ Father Emmanuel ọpịa ọnọdụ anyị mkpọkwa ogige nwa anọdụ anyị jụkene ya ajụjụ dụọ ya ndụmọdụ anyị kpekwuoli ekpere anyị bikwasị ya site n'ikikere nke enye ya ka ndị ụkọchukwu anyị bikwasị ya aka n'isi anyị kpekeneli ya ekpele. Father Peter, good afternoon. Ọ dị mma. Ka ị na-ekuzi ka asị m ka m bịa kpọọ unu amam ife na-eme Father Emma n'il parish biko ka mara ife na-eme. Father Emma ọnwa na ndị ka nji abụ nwere onye ọzọ ndị nna nna anyị ndị na-emeli m ibe na ndị na-emeli ibe onye na-asị na-ekpe ụlọ ọkpa nwa uwe na mmadụ nkịtị emepụtara ọnụ m iwe ise nwa mụrụ na mma na-emeli ibe na-ekwu bụ na ọ ya adịla onye ọbụla na mma.
ọ bụ ma omume Fadema aghọtarụzi m ya anọ ọfụ anyị na-eche ka anyị malụ na omume ya ga-echenji ọ na-echenji ọ na-adị worse day by day amara m ihe a ga-akpọ nka fada nke bụ eziokwu na ibe arụ anyị chọọ kịta bụ ekpere unu ezinụlọ anyị ovive unu ga-eme dinyere anyị kịta bụ itinye anyị na ekpere itinye okwu n'ive ikwuru ibe nji wee bịa ka m fụ Fadema nwanne m nwoke bụ na nne m bụ ọbịa na uju akụ mekọtara na-eme ka onye na-agha ala kedụkwa nke bụ ala fada ala bọọdụ kwobere ala nwesị ka m bịa kpọọ fada nwanne m nwoke ka mara ọ bụla ekpere ka ekpe bụ n'ụlọ ọgwụ ka anyị ụgwọ anyị na niile bụ n'aka ya ka ọ dị kedụzi mgbe nke a bido ọkọ wee taa aka na nke anyị vụrụ kedụ na ụdị ihe bụ ihe kedụ ụdị ọnwa bụ ihe nka kedụ na ụdị ọnwa bụ ihe nka fada ibe na-agụ m agụ kịta bụ ịgbapụ ọsọ mama mara ebe m agbaji ibi niile ajọ oju m anya ju m isi jebe adị mma na ma anaba adị mma obi na ihe mee bụ na ị ga-echela obere oge Fadema ga-abata ma obere ndidi ọ ga-abata fọ ịnụgo ijisi ike na ekpele amagburu nna gị nwere na-ekpekwu nke bụ ekpele fada ana m ekpekwa na-ekpesi ekpele ike ana m ekpe one m nwere ike ana m ekpe nnọọ na m anwa oke m ka mkpelụ gị ekpele enyemaka anyị dị n'aha onye nwe anyị nọnyelụ gị ka Chineke gọzie ma chekwaba gị n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ udo dịle gị jisi ike ọ ga-adị mma ka m nọrọ na ebe a na-ele achịcha ka m nwee efe ntị ya n'afọ wee na-echi ya
We've loaded okay, the river. On a between no subuto or boys or be one who will put here. Muloko, Obe, Vu, Oku, Academia. Enajo, ora go kam majo. Mas o que me kata na uni na out. Opodile obodi weturaka ya egbe wakula abubugi obuki nebula mat c'est beautiful ajoro bien kifi melia mali ko nebo nebo no wo na ni soro mi opodile nai ma da kai po Nigeria. Ukanona kana jumu kamalio onye kuzoebia asimu bube mmekwu na puomena maka na anyị nọ n'ibanye nọ ibe anyị biri banye bi tupu babụ ndị ụka wee bịa wọrọ ndị ọcha wetele ụka Onye jelije bụ odesi ọnaba bịa onye jelije ga-analili onye odelibi ya ga-ebibe obi nyepụ na mmesi a na-emechasi enu n'ụka ga-ana n'omenala ga-adị ibe ọ dị maka na ọgwụgwọ omenala ndị na-eduru edu n'ụlọ omenala ndị na-eduru edu ọgwụ anya ya ka nọ n'ilo zeme
Nduka sinomena nagana why Kedi gomena ndage posezia Eba kuni ibeni nani jemo mena Babu nduka ne mesi Wogana ndi bani ja kwada wosu Nduka me jogana Ebili ndi bani ja Father ma nya bụ na ife na-apụgo gị n'anya nke bụ na ịkwụba ụgbọala gị ebe a n'iru nzukọ onye nwe anyị bụ Jesu Kristi kpụghesi aka ụzọ ụgbọala gị gbanye egwu ka a gasị na onwe ife na-eme gị n'isi n'ime nzukọ onye nwe anyị Jesu Kristi na-agbụ ya agba n'iru ebe a ichere ọdị na ndị mmadụ nwere ike ịdị na-agafe n'afọ gị ka njụọ gị ajụ kere ibe dị njọ na egwu nna agba egwu nwe nna agba kere ibe dị njọ na ya na mmadụ na-agba egwu ọjọrọ njọ ịmala ụdị ọbụla Chukwu nyere ozom na nwa nsugbe o ji nwee egwu ụdị egwu nwe na-atọ m iwe kere bụ na ife ọma dịrị unu mma o degokwanụ m anya na ichefugo n'ịbụ onye ụkọchukwu n'ebe ị nọ bụ ụlọ nsọ nke onye nwe anyị bụ Jesu Kristi maka na ọ bụ na ichefuru ịma na-eme ụdị ife ị na-eme echetara m Father Jude ebe ya wọta mana mekere m ife dị njọ mme ife dị njọ mma ama na mmadụ na-agba egwu enwere ife ọ bụ ana m aka ụka na-akagbue mma na-edogwu mas na-aweli nna anyị bụ Jesu Kristi ekene lule na-awekweli nna anyị dị asọ bụ Virgin Mary ekene lule kedu ife ọzọ n'ụzọ ka mme o nwere ife ọjọọ dị na mmadụ na-agba egwu egwu anyị na-akpọ bụ egwu eji eme mmọnwụ ọ dịrọ mma o mebi obodo unu bụ ife unu ji eme mmanwụ obodo nke anyị bụ egwu nwe bụ egwu a bụ ịnọrọ ị na-agba ma hụlepụsị mara nsogbe hai ya wọtara Father ma zọkwana egwu nwa zọwa nke bụ eziokwu bụ na omume gị gbagwojuru m anya omume m gbagwojuru gị anya na mmadụ gbara egwu Jesu Kristi nyere gị aka ya megwu olu gị mama nke bụ eziokwu bụ na ọvịa mara ịkweta na ịma na ọnwa ife mee gị nwa m nke bụ eziokwu ka m na-agwa ya ife afụ nụrụ ka m ụdị ife dị otu a marọ m ife meenụ ife niile anyị na-ekwu aghọtara m ogo ji mee ebe o mere amarọ m ọkwọchukwu zọrọ obele ife ịpụsị gị afịa na-ego na afịa na ọkwọ na m obiakọ na ụmụ okorobịa na-abụbụ ihe fọrọgo wee kpọrọ gị kpọta ebe a mbụsa anya bụsa isi tụfịa akwa bụrụkwa ebe m nọ chukwu akwa n'ife ọjọọ bụrụkwa m chukwu akwa n'ife ọjọọ mana mama oge elugo mgbe anyị ga-eje chọọ ife na-eme ezinụlọ ọ bụrụ otu aba anyị adịka be ndị ọzọ dị ka anyị mara ife na-eme anyị isi ọ bụrụ ife ndị nna nna anyị fa metere anyị amarụ ka anyị si esie ọ bụrụ ife anyị nwere onwe anyị metere anyị amarụ ka anyị ga-esi wee mebi ya ọ bụkwa nnọọ mmadụ nọ na-akụ na-ata anya amosu na nkịtị na-abụ ọ bụrụ anyị ya anyị jee ya onye avụnụ eji m nọ n'ụka ụbọchị a Father Peter Mary wee na-akọrọ m ife ịmaba anyị na-eme na-adịrọ n'usoro ụka na-asị kelee ebe ife na-eme anyị si kelee onye na-eme ife a chukwu na-abịa mme eze nke nọrọ n'igwe ọgọdọ ya na-akpụ n'ala chukwu na-afụ n'ife na-afụ na nzuzo imekwanata ka ife na-eme ezinụlọ anụnwa atụmatụ ndị ilo niile eme mezunata nke bụ chukwu na-efe emekwe ka ife na-eme mụ na ọmụmụ nna m biko ana m ayọ isi otu ọbụla fasi wee na-ama aka na amatala ezinụlọ na ọ madịla anyị mma ọ ma emezu n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị amụrụ ebe ife niile nke anụnwazi Father ma gwanụ gị ka eji ikwela a na-efi ofu nwa ka a na-ekwu okwu ya ọ gị nwa bụ ofu nwa ejide ọjị n'aka ewe ada n'aka na ntị ọdịnala bụkwa na ọdị mbụ ọda ana ọ nwa toto kwuru ife eji agodola ana bụ ka ada n'aka na ntị maka ife ọjọọ imelebe anyị bụkwanụ dike maka mbọsị ike mela ma chọọ dike ejekwuo n'izu ka ọ bụkwara onye amara ụzọ be nne ejezi akwa ọkụkọ na amụ iji akwụkwọ n'ọnụ bụ na pancha bụ ise nkụwa Mama mo Maria dị nsọ Ezinne Maria oyoyo Mama mo Maria dị nsọ
Ezine Mario yo Mama mo Maria Tenso. Ezine Mario yo Mama mo Maria Tenso. Oba ezinem, Oba ezinem, Oba ezinem. Ezinem. Oba ezinem, Oba ezinem, Oba ezinem. Ezinem. Oba ezinem, oh ezinem, Oba ezinem, oh Ezinem. Oba ezinem, Maria ezinem, Oba ezinem, oh Nnoma. Maria ezinem, oh Nnoma. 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 Onye agbabara nchiri oge Onye Nkechukwu dị asọ, enyekwa n'anyị anyị, n'ebe mkpa na akpa ma na-asọkwa anyị. ife abụ na ife dị egwu biko meji ndị otuto na ngọzi. Amen. Ka dị nwe anyị Jesu Kristi site na enyemaka nke Maria dị asọ bụ the Blessed Virgin Mary na novena nke anyị mee n'isi nwa odibia bụ Father Emmanuel site na mmechi nke novena anụnwa ka uche ya mezuo na ndụ ya. Ndị a ka anyị na-arịọ kwe na o mezugola anyị ya site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka amara na udo nke onye nwe anyị na-echekwaba anyị nọnyere anyị mgbe niile site tata ruo na mgbe ebighị ebi n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. maka na ọ bụ na ike nga ma dịrị ike mma nwa ya nkụnye ya ọkụ ọ gịnị ka a ga-emekwa na abana ka asụ ọnụ ya nne nwa akatakịrị jere okwu ndị ya wee bunye ya oche ogwu dị n'eziokwu na-eche anya n'oche ogwu dị o wee tie mkpu na anya bụ nwa dala ada agaghị anọ n'oche ogwu dị ka m were n'ọkpa chọba ihe dara nụ mmeli a ga-ekwutinyezi m okwu n'ọnụ ka m kwuo n'eziokwu ọ bụrụ ịta ga-eme ka abana wesị ọnya nne akwụchara n'ọdị igu ka m na-ajụ ajụ ya ọkwa alụ ga-eme n'obodo anyị ka ọ bụ ajụjụ ka m na-ajụ bụ padị ma onye gburu onwe ya ajụjụ ka m na-ajụ bụ padị ma onye gburu onwe ya onye gburu onwe ya ụgbọelu dịka kwere bịa kedu onye bụ ebe iyi ga ebe a na-azụ ndị ala kedu zi ka isi bịa na father's house na-edistọbụ peace anyị ị chọrọ ka anyị lara ụlọ efe kedu ụdị nke bụ ihe nka N'ime onye emele gị kịta ebe ọbịa. di anyị ọ gị kpọtara onye ebe a Nwere ibe onye emele. di anyị si ebe a pụọ na ede apụ mmemme pụba a sị gị pụọ ebe a pụba kedu ebe dị sekụ Peter emeziwo n'ife gwana maka mụ na gị etegwo n'anya mụ na Peter mmetewele gị ọgwụrụ elachalị imegide ịda ada ebe a di anyị na-echi ntị a sị m gị si kedu ebe ndị sekuriti ahụ n'ime bịa na-azụ mụ n'ikiri pọpụ ọ ga na-agabaghalị nkịtị kedu ibe na-achụli ya nwere ibe mere kpọrọ gị n'anya unu emezi n'ife ọ na ka unu eme o nwere ife karịrị egwu n'ụwa egwu ụtọ kechalị mana unu maale ọ na-agbawa ime n'ọfọ ọchake ọ ya nwa ise gịnị awa ime n'ọfọ ọchake onye dị ibe kredia onye kpọtara gị ebe a bụ be ndị fada kere igbo fada ọkwa mụ na amalụ gị mbem ngị na amalụ m mbem nwanne onye gị bụ si ebe a bụ onye nene manya kredi onye ori dị ibe kwapụ onye a nene anya nwoke m si n'ebe a pụọ n'ikere onye dị ibe dị ọ na mụchu mụgwụ kedu onye biya gwe biya onye kpọtara onye ebe a nọ kedu ụdị agwa ọjọọ bụ ihe nka kedụzi mgbe ọ lụsi otu a kedu nke bụ na ịkpọtasị ndị na-atụ nzu n'anya a na-ama mbem n'ụlọ ụka kedụzi isi ya kedụzi ka ize chụzi ya ya afọ otu a ilofugo na ịbụ ụkọchukwu n'usoro nke Melkisedek ilofugo
sibe katazi ya ini ni ime fekpo bishop nte abakasi na bishop n'olia na ebubatalụ itu nzu na ịma mbem na ime ihe mmanwụ n'ime ụlọ ụka. Father Emmanuel, onye a na-ekele ekele adịrọkwanụ mma ịkpọ ntụ. Ife anyị ma enwekwa ọnụ ka ọ dị. Kpachala anya gị ka ị ghara imekata ihe a duvie igwe atụla onye nwe anyị bụ Jesu Kristi ranye gị n'aka. Ndị fada ibe nke bụ eziokwu bụ na mara m ife nna eme. Ama m na onye ile anyị bụ ekwensu bụ ife ọ na-eme bụ ka ọ kpaa ya amụ, mana mma na onye nwe anyị ama nkwe, onye nwe anyị ama nkwe. Unu ncha niile ma m, unu mana onwere mgbe m ji kwelu n'omenala, onwere mgbe m ji kwelu nke anụnwa gịda, nke anụnwa amarọ m ihe mma akpụ ya, amarọ m ebe mmekwu, mana ife ofufe nna ya unu biko ayịyo biko nụ ndị m mejọrọ n'ụdị isi nwa akpọ agwa tata gbaghara m biko nụ ayọ ka nna ayọ biko nụ gụnụ na-elote m n'ekpele ife adịrọkwa n'izi biko nụ. Kedu na ife nji isi gote n'ụwa nke anọ gị dị n'ụtọ ya nwunye gị n'ala na-eme kedu na ife m ga-akpọ nke a kedu na ife nji isi gote n'ụwa anọ kedu ife ga-eme na ife eme ekedeskola ife ike ekego m ya Fadima na-epik ọ na-azara kọl ya agbakọtago onye ọ zara ka m gbajikene na ụlọ ụka ebe ọ nọ ka mmalụ ma ga-abụ ya gbasara ụlọ na-eme ụlọ mara egwu ọ na-akọrọ aka ụfọdụ akụkọ ya nwere ebe ji akụ ya eme kọlọnelụ mara ibe masara ibe ọ ya emene Fadima odogwu ofu Nweje ikwela na-efi n'eziokwu ọkwa ajụjụ ka nna ajụ oge ikwerenu azị na nche na-eche agụ n'ụzọ na nche na-eche agụ n'ụzọ ga-afọ agụ wala ọsọ nwere onye na-emela agụ enyi nwanne m azị na uche na-eche agụ n'ụzọ na nche na-eche agụ n'ụzọ ga-afọ agụ wala ọsọ ebube ego na-echekwa n'agụ mmeti egwuru gị ego azị na ka mmanụ na-eli eli ga-ebu ụlọ ọnụ nke elibe ebe okwurugo dị n'ọnụnụ echere echere adekwa na-ebu mmiri ezigbo osimiri n'eziokwu maka osimiri bili nke obulu nkata n'eziokwu ọzọ dị ajụjụ ka nna ajụ wee sịkwanụ na onye ji mkpụrụ ọgwụ ego ọkwa onye ka ọ bụ n'eziokwu onye gburu onwe ya bụ odogwu bụ onu dike bụ dike mbọtụ ike mere ma chọba dike afọ ime ada ekpughe mgbere aka na ọkpọ teka nta ọbụla nwe ike naanị a sị na ka mmanụ na-eli eli ga-ebu ụlọ ọnụ nke elibe ebe okwurugo dị n'ọnụnụ echere
Isi kagola ka na-egwu ogidi nwanne nna nka gara tagbo ogidi ndị kwuo ya olu. Ndị ọgbada na-etikwa n'ogbe akwọ. Iri ji bi ụwa ka ị na-ama. Ọgwụ na ọdịnala bụ ọdịmbụ ka ọ bụ ọdịmbụ ọbụ. Nwa toto ma otokoro n'eziokwu. Ibe jazo onye agba na onye amụ ibe akwụkwọ n'ọnụ maka na fanta bụ ife nkọwa. A na-agba aka ito esi maka na osimiri bụrụ mkpobụrụ nkịta n'eziokwu. Onye gwa bịa na-agbakwa n'ọnụ ya bụkwa na mtụzụ ọ na-eke n'anya maka na mechie ọnụ gị. Kedu ihe na-eme dị gị? Kedu ihe na-eme gị na-apụ mmemme? Kedu ụdị ekwensu jide gị wee kee ụkwụ na ọkpa gị? Ugburu ne ka anyị ga-agwa gị ka ị rapụ Fadima aka. Ugburu ne ka anyị ga-agwa gị. Kedu ihe mekata wee kpọtakwuo Fada Emmanuel na bịa palọ? Fada na ọ na bịa palọ aṅụ mmanya. Ọkwe maka ngwụkwọ gị. Ka ngwụkwọ gị ime kata metụ ihe ga-eji buga ọnụ. Ọ bụkwa na olero ma na abụrọ m ụkọchukwu echi busoro oke Melkisedek. Kwụsị ebe a pụọ. Si ebe a pụọ. Pụba. Ekwensu mmadụ akpakazi n'onwe ya arụ. Fadima. Olugo n'ụdị. Ụwa atọkawa n'ụdị Chukwu ike. Olugo n'ụdị. Keduzi nke bụ ịbịakwa na bịa palọ n'ọdị na-aṅụ mmanya. Kedu si nke a? Kedu ụdị ịchụ afọ ị na-echuzi anyị? Kedu ike ebe ọ bụ na onye nwa gị na-agafe fụ gị ka ife ga-eme? Kedu ndị mmadụ gbakọba ọ bụrụ Fadima? Kedu ụdị ịchụ afọ bụ ihe nke a? Bịa biko. Ọkpụkpụ n'ụgbọ mmanya. Kedu ụlọ isi ebe ihe nke a? Isi ịchụ ya afọ otu. Ada. Obi na keri Ford kwa mma. Ọdụrọ mma izi. Kedu ihe meso? Eri mgberi ka nna ebe anụ nwa na-akpọ nwanne m nwoke ka ọ bịa. Ọ dị aza ụlọ be ndị fara niile emechili emechi. Ihe mere bụ na ịma mfụ Fadima kịta onwe ka o si nọdụ. Fon ya ọha azakwu kọl. Ọha aza ịdọrọ ihe ngwa gị kịta o nwere ka Fadima si nọdụ ọ nọrọ na ezigbo modu ya na mmadụ ebe aba nkata. Fada ibe na-ekwu bụ na nne m na-ayị ala ọzọ. Ibe abụrụ ibe sọrọ ya na-eme ka egwu ya na mma anyị mma mụ na ya na-abụ na ayị ala. Kedu nwa nke bụ ala? Echekwa na agwọta gị. Ibe abụzi aka ndị uke dịzi nne m na-arụ ka m na-agwa gị. Kedu ndị ụdọ nwa bụ ihe nka? Onye na bishọp ọnọ. Kedu ihe mekwanụ bụ na ịma nọ ebe a na moto a chelu ka m bịa n'ụlọ. Chelu ịma mfụ kene Fadima kịta onye na-agwa gị na ihe nke akaligo. Kịta bụ na bịa palọ ka nsi. bịa gị. Fadima bụ nwanne gị nwoke ka m ji ekpọta na bịa palọ. Bịa palọ mmanya. Fadima bụ ụkọchukwu ka m pụọ nọdị na bịa palọ ọ bụ na ọ ṅụsigo mmanya na-eyele ifugo n'ihe agbarụzi aka. Ọgbarụzi aka. Ịma nke m nọ n'ụlọ nkwụ na-amị nkwụ. Ụla ka ọ na-alarụ n'ime moto ana. Ụla ka ọ na-alarụ. Ya ihe ọnwụ bụ tofu ka ọnwụ. So n'ihe ga-eme bụ na m chọrọ ka ọ jegode larụ ụlọ. Enwere m ike ịbụ ya anya. Ma mfụ nwe ma. Ka m bụ ịma nwanne m ọ je larụ ụlọ chelu ka ọ je larụ ọbụrụ asụrụ gị ibe n'akwa. Ịba na ozi na uwe. Chelu ibe n'akwa. Chọ ịkpọli ya jefu ka ọ larụ ụlọ larụsị ụlọ wụ arụ. Emechazi onweta onwe bịa gị na ya kpaba. Ewo nne m na-ayịzi ala nwanne m nwoke bụ Fada na-aṅụ nkwụ n'ụlọ nkwụ. Ihe nke a karịgokwa m.
nwanne nwoke efukwala ka ijere maka na emekọtago m were fonu nne gị kpọọ ọnya hụzara nna m obi aka nsogbu dị nsogbu dị ihe na-ekwu bụ na anyị ga-ewetu anya na wee chọọ ebe na-eme n'ezinụlọ be nna m maka na ụdị na-eme akịta ike ụwa gwụ m ife na-eme n'ezinụlọ a bụ na-enye agwụ na-eme ebe ọ bụrụ okwu agwụ ka na-ekweta ife na-ekweta abụrụ okwu agwụ ọ bụrụ na ngwa gị na nụrụ ụlọ ụka wee na-ekiri Fadima nwanne m ma o nwere ike ịtụpụrụ m nwere ike ikwe m okwu ị ga-ekweta n'oge na m fụrụ nwanne m nwoke bụ Fada ma o nwere ike ikwe m okwu ọ bụ na o ji mmanya wee ṅụlọsị anya na-abụ ma mmanya bụrụ na ọṅụ si na-ede ma nke iwe mana mgbe mmadụ lagide mmanya wee na-ezigoro ọ bụrụ obere mmanya ka onye nwere ala ụfọdụ ile ọ na-aṅụzi anyị aṅụnụ ife ọpụta bụ na ụfọdụ ile ị na-aṅụzi anyị o yiri ebe agbara ndị ụka gbaraga n'ụka ṅụbazi anyị kiri ga-akpọ ebe a onye Fada bụ onye isi n'ụlọ ụka ụlọ parish ebe ọ nọ si na anọkọtakwara mmadụ bịa gọvanọ afọ Fadima ebe ọ nọ na-aṅụ mmanya na-akpa ndị mmadụ amụ mgbe ba ji wee elu ebe o wee bụ ụlọ ọṅụlọ gaa anyị ya na-abụ bụ wee duru ewebata n'ụlọ ụka isi n'ọnụ ụlọ nkwụ ka o jelelele obi bụ m nọọsụ aṅụrị wee bụrụ okpe ekene na-ebunye Chukwu onye pụrụ ime ife niile mazuru ife niile ka o si kpughee ka o si gbaa ọtọ mgbọrọgwụ ya bụ nsogbu nke na-echere ndị ya aka mgba otuto na nsọpụrụ niile ga-adịla avịa ruo ebighị ebi maka na a na-asị na onye na-anọrọkwa n'ebe enili ozu na-abịa ọchọba ịbụ obido n'ụkwụ bọba ya kemgbe ọ nọ nnọọ ka ebido n'ụkwụ na-abọ ya bụ ozu mana kịta ya amago ka esi nye ozu maka abịa ete nzu n'anya ma mbe mee nka mee nkụtọ na-agbagwoju anya mana ka m jekwufu n'anya mara ebe ya bụ ihe si ya ihe na-ekwu bụ taa bụ na obi bụ m nọọsụ aṅụrị Fadima etu a chọpụtagolo ebe ya bụ mmiri si baa n'opi ụgbọgụrụ ife a ga na-akpazikwa n'alụ ya kịta bụ ife a ga-eme ya bụ abana a ga-asụ ya nri ka a ga-arụ ya n'ọkụ maka na odugo ewu na ọkụkọ anya na ihe a bụ agha na ihe anyị ga na-atụzi alụ ya ka e ga-esi malite ya bụ agha na ka a ga-esi bu ya bụ agha Chukwu kelee enu ka anyị kee mmadụ o nwere mgbe m ji nwa ọgba ndụ ute alụsị o nwere ọgba ndụ mụ na alụsị ọbụla nwere o nwere mgbe m ji kwele na alụsị so nke nne m na nna m mere ya adịleva njọba ya adịva n'isi ya adịrọ m n'isi mana ọ bụrụkwa ma ya ebu ya kịta ka m ma kwado onwe m ebe m mara ebe ive na-eme m si kịta ka m kwado onwe m wee jee buo ya nwa ana ama m na Chukwu bi n'eluigwe bụ eze na-ekpesala ọgwụ ihe so m jee ọgwụ a anaghị emeli n'ọgwụ a nnatakwuo n'udo obi a na-akụrọ m nji ike dị n'enu ike dị n'ụwa ike dị n'ebe niile na Jizọs karịa asị m ike dị n'enu ike dị n'ụwa ike dị n'ebe niile ma Jizọs karịa ana m akpagharị n'ọzara ana m akpagharị na mmehie ugbu a na-atawo Chukwu nara m ana m akpagharị n'ọzara ana m akpagharị na mmehie ugbu a na-atawo Chukwu nara m mgbe o mesiela onye nwanyị baptizim onu wee si n'eluigwe daa wee sị nke a bụ ọkpara Chukwu hụrụ n'anya onye ihe ya dị ezi mma ụwa n'ụlọ ọnụ m onye ihe ya dị ezi mma ụwa n'ụlọ ọnụ m onye ihe ya na-asọ m nsọ nke a bụ
n'anya onye ya dị mezi mma o. Nna ihe gị na-amasị m maka na ihe niile ikere eke dị mma nke ikere ike dị n'elu ke nke dị n'okpuru ụwa. Nna bịa chịwa nna ana m ekwubi n'isi ezinụlọ ana m asị na ngị bụ Chukwu ga-achị na o nwere ike ga-achị n'ezinụlọ. Nna o si na ikwu nna o si n'ikwu nna o si ihe nna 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 anyị ha mere. Fada amara m mgbe ha bido mebe ya, amara m ebe ha binyere aka. Fada sọ gị bụ onye mma, sọ gị ka m ji aba mba, babahum babahum. O nedere onye ngwụrọ ọgaba ije, o mere onye ogbi okwugbo okwu. Bịa nwere ọnọdụ n'ezinụlọ nna m, bịa mara ka ha mara na ọ bụ gị bụ chikere enu ke a na ka ihe dị n'ime ya. Mee ka ha mara na gị na-achị, mee ka ha mara na gị na-ewu. Onye nọ n'ime Chineke nọ n'ime ihe. O nwere Chukwu nwere ife. Onye nwere Jizọs nwere ihe. O nwere ihe niile kacha mma o. Ihe tinyere gị bagụ n'ọnụ o. Ekwensu agara emetụ ya aka o. Ihe tinyere gị bagụ n'ọnụ eze. Ekwensu agaghị elu ya nso. Jehova meze na m nwere nne m onwe m nye gị. Mụ na ezinụlọ m anyị nwere nne n'onwe anyị nye gị. Wee sị na ihe tinyere gị bagụ n'ọnụ o. Ekwensu agaghị elu ya nso. Remare bo senteri. Asa, ndo. Nne, ịnụkwa nke nna m. Gịnị? Ee, ọ sị m ọ gịnịkwa. Ya ọ bụ na ịnụbe nnọọ na echi na-abịa abịa ka Fada ịma na gị mebi arụsị akpụmkpụ. Nne o, chere kwuo. Ihe ọ dị ka ọ ga-emeli. Amaghịkwa m kama na ofu ihe wee ihe mma na ihe a ga-abụ nnukwu ọgụ n'ebe Chukwu na Ekwensu nọ. Mana ị ga-echene ka agwago onye ga-emeri ndị. Chukwu ga-emeri m. M ga-anọ nnọọ echi na-afụ ya ka ọ na-akpọtụ n'ihu m ka ọ ga na-eme. Ị na-edọrọ m ka aka ọrụ m aka ọrụ. Chineke mụ kedu ụdị ife bụ ife nke a biko na kedu kwa ụdị ije bụ ife a amakwa mma nwa nwoke bụ Emmanuel ma sosie gị buso nwa akpa mkpi ọgụ ma mebie ya ka otu oge ebe ọ ga-ebido ebido maka na eri njibụlụ ụmụaka ka m ji anọ maka otu akpa mkpi si akpa ike n'obodo anyị anya n'obodo ndị ọzọ na bi n'igwe oge ntiekwana mụ na di m n'ije edu ije a n'ije ka onye gwara anyị jebe Chukwu bi n'igwe biko sọsọ ngwa gị agbakwa ọgụ ahụ so gị ga-agbata bịa n'ụlọ anyị agha so ngwa ga-emebi ife dị n'ije n'ụwa biko nụ ma mere anyị ebele ọnụ ụwa ihe anyị na-ekwu ekwetọghọ m na ya cha na Fada ịma ha mebi nwa alụsị akpụ mkpi. Kedu ka isi ekwu etu a? Kedu ife na-akọrọ akụkọ esi ike eku ume? Kedu ife ji akụkọ si ike nye anyị ike eku ume ka anyị tụtụ naira? Kedu ebe papa na nwa ya mamagoro aka nwa merie papa ya?
ọ na ịma hụ na Reverend Mmanu nwa anaghị ekwu si na akpụ mpi wepụta ma m ya jeje kwe nkwa mgbe nwa wee sị na ọ bụ na akpụ mpi imekwara m ife dị otu a nwegota na ịmabie ya ejele emele nke nwa onye abụ nkwe ji ekwe ọsọkwa Fadima siri na alụsị akpụ mpi ọsọkwa ya siri ebe a ma ebe ọzọ pụta Fadima ya emebi nwa alụsị akpụ mpi ọ na ịma ha na onye ozi Chineke ka ọ bụ kedu ka isi ekwu etu a ị na-ekwuzi ka ọ na-ebozi nwa afọ Igbo ị na-ekwuzi ka ọ na-ebozi nwa afọ Igbo ọ na ịma hụ na ndị anwa na-akpọ osu bụ ndị nna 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 anyị fa jeje kweta nkwa yọta ayịyọ ịghọtago ọfọ agara akpọ osu a na-enwe agwa ndị na-akpọ osu iwe nwe anwa wee nwee ike isi gafalụfa mbọ ma o mefe ife ọbụla alụsị ya emikpe onye anwa ife niile otu a ka ọ dịkwa n'ebe Reverend Mmanu sọsọ ife nwere ike ịzọ Reverend Mmanu bụ na Mmanu jechachara wee n'anya wee sị na olu ife anụnwa na-egwekwu ife anụnwa na ya emenwuzie ịghọtago na ya chọọzi o wee ihe emuvuzie wee jebezie na ndebe anyị anyị na-aba bidebere wee je chọọ onye ozi Chineke ma ife ọ na-eme nwere ike ịbịa nye aka enwe nwee ike imebi alụsị ahụ ọnụ ụwa ihe anyị na-ekwu dịkwa ka eziokwu adị na ya nka na-enejere okwu gị anya na obere eziokwu dị ka ọ dị n'ime ya mmanya anyị tere dịkwa ka ọ dị obere ụsọ ọ dịkwa ka mmanụ anyị ọ gịnị kpatalụ o ji aba ikpebe ekpere anyị na-ayọ Chukwu ka maka ndị nna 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 anyị ka njọ fa metelụ ma ọ bụ ife metere ka ọ na-emetụta n'anyị ọ bụrụ nke ka a na-enegodo anya na ibe anyị kwesịrị ịma ife a na-ekwu ọ dị ka obere eziokwu dị n'okwu a Mare carrier was sunderbo. Mare carrier was sindaba. Carrier was sundaya. Mare carrier bo. We mara was sundaya was sindaya. Mare carrier bo. Carrier was dangerous. Ria masanda. Onye ka ịbụ iji nwee metụ ndị Chukwu tere ekwensu nwere ike inwe n'ebe ike dị n'enu ma nke dị n'ụwa ma nke dị n'okpuru ụwa ọ bụ dị nwere nje so Kristi nwere o nwere ike inyere m ike niile ma nke dị n'enu ma nke dị n'ụwa ma nke dị n'okpuru ụwa bụ Chukwu ngosi na o nwere ike ị na-abịa ngwa ma chọrọ ka mmadụ niile ụwa ya nga anwụ ngwa kwesịrị onwe ike a ghara ime n'ụwa o nwere ka anyị nke anyị ụbọchị ọzọ anyị na-agbozi oke elu ya
Masa Obi ina chinchiwa na masa kama mama siyo kama siyo kama yo sawa ugbo yibo America short engine America Chimekwela kụwa jụọ m ọnụ, Chimekwela kụwa jụọ m ọnụ, Chimekwela kụwa jụọ m ọnụ, ka ghara ịjụ m olee ebe chi m ọbụla. Chimekwela kụwa jụọ m ọnụ, Chimekwela kụwa jụọ m ọnụ, Chimekwela kụwa jụọ m ọnụ, ka ha ghara ịjụ m olee ebe chi m ọbụla, ka ha ghara ịjụ m olee ebe chi m ọbụla, ka ha ghara ịjụ m olee ebe chi m ọbụla, ka ha ghara ịjụ m olee ebe chi m ọbụla, ka ha ghara ịjụ m olee ebe chi m ọbụla. O merciful Jesus, O merciful Father, O merciful Redeemer, Father, I trust in you. O merciful Jesus, miracle worker, the Lamb of glory, Father, I trust in you. In the time of trials, Jesus, I trust in you. In the time of sorrow, Jesus, I trust in you. In the time of trials, Jesus, I trust in you. In the time of sorrow, Jesus, I trust in you. O merciful Jesus, O merciful Jesus, O merciful Redeemer, Jesus, I trust in you. O merciful Jesus, O merciful Redeemer, mighty man in battle, Jesus, I trust in you. Prima sendi abasantaraba. Onye nwanyị nwa ga-abịawo. Nwa ga-abịawo ibesoro gị akwa. Onye nwanyị anya mmiri juru m anya. Onye nwanyị anụ m akpọkwu gị. Were asụ gị bịa.
onye nwanyị bata n'uju gị gosi ndị iro na onweghị ike ha nwere gosi ya na ọ bụ gị na chi gosi ya na gị bụ Chukwu gosi ya na ike dị n'elu ma nke dị n'ụwa ma nke dị n'okpuru ụwa na ọ bụ gị kere ya onye nwanyị o nwere onye na-ama gị aka onye nwanyị a na-efe gị aka n'ihu ngị bụ ihe niile ngị bụ na amen amen na amen ngị bụ ihe niile ngị na-achị onye nwanyị mee ka ha mara na mgbe ọbụla akpọrọ aha gị na ikpere niile ga-egbu n'ala na ọnụ niile ga-ekwupụta na ọ bụ gị bụ chi o nwere onye yiri gị onye yiri gị onye yiri gị onye nwanyị bịa mere onwe gị aha mere onwe gị aha Chukwu mere onwe gị aha Chukwu mere onwe gị aha onye nwe m chiwa onye nwe m chiwa mere onwe gị aha mere onwe gị aha adawo m n'ala adawo m n'ala kpere chimo adawo m n'ala adawo m n'ala kpere chimo onye nwanyị adawo m n'ala adawo m n'ala kpere gị eze m adawo m n'ala adawo m n'ala kpere Chukwu onye nwanyị adawo m n'ala adawo m n'ala kpere gị adawo m n'ala adawo m n'ala kpere Chukwu onye nwanyị bịa chịwa onye nwanyị chịwa onye nwanyị chịwa ọ bụ gị bụ chi ọ bụ gị na-achị bịa buoro m ụzọ kpere m azụ ndị iro si na onwere ya iburu ime nna gosi ya na ọ bụ gị bụ Chukwu gosi ya na ọ bụ gị bụ Chukwu nna bịa chịwa na ndụ m chịwa na ndụ m chịwa onye nwanyị chịba onye nwanyị chịba mmemme mee na ndụ m nna bịa soro m jee ahịa na-eje nna soro m eze soro m jewe ahịa ka ndị iro mara na ọ bụ gị na-achị ka ndị iro mara na ọ bụ gị bụ Chukwu ekwensu onwere ihe iburu ime m ekwensu onwere ihe iburu ime m ekwensu onweghị ihe iburu ime n'aka Chukwu ejidesiela m ike n'aka ekwensu onwere ihe iburu ime m n'aka Chukwu ejidesiela m ike n'aka ekwensu onweghị ihe iburu ime n'aka Chukwu ejidesiela m ike n'aka Chukwu ekwensu onwere ihe ga-eme otu ekpebi n'obi nwa m na ị ga-eje buso akpụ mkpi ọgụ Chineke kedu na ya bụ ije nwa ga-echekwaba ya nwa ga-eje bulili ụzọ n'nwa ya bụ ọgụ mobi nne ebugokwu m ọnụ mkpụrụ ụbọchị ịtọ wee na-ekpele ya ekpele ekpekwasịrị Chineke bi n'eluigwe ekpele n'isi na anyị ga-eje n'udo nata n'udo nwa m nne m ọma daalụ nne daalụ okwu gị na-agba m ume ana m ebuli ekene na-ebunye afa Jesu ana m enye ekene mgbe ọbụla n'ọlụ ọma ọ na-alụ n'isi m aya anyị na-ebu abụrụkwa na aya so m ya ebu ọ Jesu na-anụrụ m ọgụ a mgbe ọbụla akpọrọ afa Jesu ikpere niile ga-egbu n'ala ọnụ ga-ekwupụta ọlụ ọma Jesu na ndụ anyị o nwere ihe jikọrọ mụ na akpọ mkpi ekweta m n'ebe ị nọ nwa m gbalụ m ife na-ekwu bụ eziokwu ya ka anyị si na ekpe gị ekpele n'isi na Chukwu ga-edu gị na ya bụ ije na nwere ife ga-eme mana enegokwu m anya fụ na iri mkpụrụ ụbọchị ịtọ ka iji bụrụ ọnụ eliro nne mana ọ kara mma na iji gote mkpụrụ osisi taa wee jide ume ya aka maka na ọgụ abụrụkwa na ọgụ mmadụ na-eje bulu afọ n'afọ nkịtị
Agha anyị na-ebu bụ agha m kwesịrị ibu ọnụ. Mmụọ ọpịpịa taa anụ arụ m afụ. Akpụ mkpi abụrụkwa n'ebele alụsị. Ọ bụ alụsị kwesịrị na ụdị a m kwadolu ije mebie na m mebulie ọnụ. Mmụọ ọpịpịa dị na ya. En m ekwe na-ekwusi ike. O nwere ive jikọrọ mụ na akpụ mkpi. Ive jikọrọ mụ na ya. O nwere ọgba ndụ mụ na ya nwere. O nwere ife mmadụ ga-eme ka nrapụ Jesu Kristi febe akpụ mkpi. Alụsị apịla apị. Alụsị eji aka nwee mme. O nwere ive jikọrọ mụ na ya. Ivele ga-abụ nke ya. Mmeli ga-abụ nke Chukwu. O nwere ife jikọrọ mụ na ya. Brema kebo senderigo. Riba kasadigo. Marika nderebo sandia. Riba nderebo. Sanderia sika. Marita ya. Mareke riba nderebo sanderebo. Marike nderebo. Seriba sanderebo. Seriba sanderebo. Egwe nsodi puribe. N'aka Chukwu. Ejidesiela ike. N'aka Chukwu. Odi pụrụ ime n'aka Chukwu. Ejidesiela ike n'aka Chukwu. Onye nwe anyị nwere gị ọnọdụ. Ike gị ike abatawo. Ụmụ gị enwere gị mmeri maka na ọ bụ gị bụ chi. A sị na mgbe ọbụla gbara afa gị na ikpere niile ga-ekwu na ọnụ niile ga-ekwupụta na ọ bụ gị bụ chi. Alụsị ekwere ego nọ nke na chi.